na-ekwe akụọ n'ama gbaa onye ka tụrụ ọgọ n'ukwu egbugbu ewe niile mma tọwọrọ nwata siri egbe ndụrụ ọkụ ya gbakwa n'ọsọ ya gee ntị ka ọnụ ka ụdị ya na ha ichie emezuo nwa okoye emesuo perikom okoye arụsị makajawa n'ọfọ Igbo land egbe iru ụka mụ ma ọ dara ha na-ekpe iwere ya akịrịka ajọ nwa siri Owere ba nne ya hụọ mana mgbe ahụ nụrụ di a ga-akwụ ụgwọ ndị ahụ na-eri na mbụ nwata nwaanyị ọ chọọ ije nwe di onye were ji n'ọkụ ka ndị Igbo si eme ya be na arụ be nna bara ọgụ ịma ihe ọ eji eme ya ọrụ eji edi ebe o jere iji edi ka ọ nwa ọmụmụ mana ụfọdụ amara ya onye butere na nwaanyị ya etoyi ya sị na nwaanyị na-achọ nwa ụfọdụ bụ ndị emebisi arụ ọmụmụ dị na be nnaba ụfọdụ bụ ndị emebisiri ihe ndị Igbo dọwara na be nnaba ihe ndị Igbo ji ewetara arụ ahụ bụ maka ọmụmụ maka na mgbe gboo onwe ndị na-amụsọ nwoke nwoke onwe ndị na-amụsọ nwaanyị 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 onye ka eji asụbara ala ahụ enwe nwoke ka enwe nwaanyị ka e wee na-enwekwa ọmụmụ mana nwata nwaanyị chọọ ije ije di onye ejiji na ọkụkụ wee jee na-ara ahụ wee gwe na oje ugwu ije edi onye bụ ụgwọ nne ya bụ ị na-ekwu nọrọ ya akwụ egbuo anụ a wee jebe ije edi uru eji edi nwee nwa olu eji edi nwee nwa ọ kpọkwara ibu dịkwa na alọ bụ ya alọ nakwa na o jego ije dị onwego nwa mana egbu anụ ahụ ya nwa ama ndị ya maka gịnị ọ ya eme ndị omenala omenala a wee rie ya daalụ kpatụkwa ka na onwe dị iche na okwu ọmụmụ anyị na-ekwu maka ya na ezi na okwu ọmụmụ nke nwata ya nwaanyị anaghị ericha acha nwe nke ọ na-ericha dị nke a na-eri ericha acha nwata nwaanyị lie ya nwunye ọ ga-eme ya ọlala dị na-ege m ntị oyibo onye kpọrọ nkịta ka ọ ya aza o nwere ndị sụrụ arụ kwe na nwaanyị amalili ibi ya nọọsụ nwoke ya na-eri ya o dipendị ibe dibịa sụbara gị arụ gbogbogbogbo gwa gị nwaanyị na-eri ụfọdụ ya asị ịga arụ gwa gị na nwaanyị amalili ibi ya ịdakọta alọ eji nwada wee sụba mgbe gboo enwe ga agwa gị na nwaanyị amalili ibi ya ka onwe ndị eji mmadụ asụ mgbe gboo arụ niile abụ eji mmadụ asụ ya mgbe gboo ndị gboo ji mmadụ asụ arụ were mmadụ na-asụ arụsị mgbe gboo na nkịta zụọ mkpesị ka ejiziri emezie ugbu a mgbe gboo mana ọ bụ na arụ n'ebe nna gị na eme o mebiri ebi mana etipịa ya etipịa ife eri bụ sọsọ akwa na ụtọ mana arọ na-ama n'isi onye bụ ọdụ adịjọrọ na arọ na-ama n'isi agba ọnwa dị ọkpara okpoku onye nye arọ nri nwere ihe riju agwọ dị na ya ma ndị ike mbute ya ga-apụta were ọgwụ sụọrọ gị na arọ ihe niile abụ mpịtọ ihe eji mara alụ gboo bụ na arụ abịa mebi ọpụtara ọ nọ na ngwụ gị iweta ite egbu ya mmiri ọ na-anwụ izu ya n'anyanwụ kpokwuo arụ senụ tata dị ibe ka a na-adọgharị gị bụ arụ kedu ọrụ ka isi alụgwụ mbụ ịgbọ ndị na-agbụ alụ kpọọ ndị aja ana kpọọ ndị ihe egbochi onunu maka gịnị emeghị ihe arụ ebe a bụ anyị etipụ ala atụ etikpọ onye bụ ihe arụ emere na arụ ahụ agbụọlụ gị arụ ibe aja ana na-eje bụ ka na yara ịtụ mmadụ ndị aja na beziere gị ibe aja ana unu na-abaghị ekpochi bụ na ala ahụ ebigoro mmadụ onunu kwa mmalapụ ịdagbu n'ime ya egbochi onunu ahụ emekọtazi anya enye alụ nri ara alụrụ ọrụ mana izi ihe aja naanị kpọ alụ bụ abụ otu ihe dị iche na anabụ izu ibe aja ana bụ ndị aja ana obodo gị abụ o nwere alụsị a na-akpọ aja ana ejekpọ ezi ya beziere gị ibe aja ana ibe ji ezi ejere gị ibe aja ana na mgbe avụ etigbara ala ahụ emeghị ibe aja ana ya mara emeghị ibe ana na-asọ ife anọ na-asị emere ebe a bụ na abịa tipịa ebe ndị gboo debere so na ọ bụna ezuzere ife aja ana abụ wee gbuo anụ ebe a mmadụ ri ya ana ijide ọnya arụ ndị na-agba arụ bụ ndị Igbo agwọ nwa Igbo bịa arụ bụ ife mpụta emere na ara abụ emeghị ife mpụta waye imebisi ara abụ emeghị ebe arụ abụọ arụ mgbochi onunu a bụ na ara abụ na-ebi onunu maka na arụsọ bụ na itipịa obigoro mmadụ onunu ka mmadụ dapụna agbọ ndị dibịa ndị dibịa kpochie onunu a ihe dịkwa mma daalụ esesu agbara nnukwu dibịa daalụ
na-ekwe akụọ n'ama gbaa onye ka tụrụ ọgwọ n'ukwu egbugbu ewe niile mma tọwọrọ nwata siri egbe ndụrụ ọkụ ya gbakwa n'ọsọ ya gee ntị ka ọnụ ka ụdị ya na ha ichie emezuo nwa okoye emesuo perikom okoye arụsị maka jawa n'ọfọ igbo land egbe iru ụka mụ ma ọ dara ha na-ekpe iwere ya akịrịka